Help! Let's go. Bring up voice chat. Let's go. Form up on me. Let's go. Help! Let's go. Thank you. I got supplies. Let's get it on. Our Lord is the Let's get it on. I'm not complaining. I'm not complaining. Oh, wonder. John and John Aniobi. Let's go. Help! This way to the play zone. If you are angry with me, what will happen to her? Watch out! Watch out! Watch out! You look like Marked a location. Marked a location. I need a weapon. I got supplies. Help! Help!